Osu bụ ihe dị n'ala Igbo mgbe ochie na kịta. Ndị a kpọrọ osu anaghị enwe mmekọrịta ha na mmadụ ibe ha dịka ịnụ di na nwunye, nzukọrịta ahịa na mmekọ ndị ọzọ. Osu bụ ndị ejiri chụọrọ arụsị aja, ohu ma ọ bụ ndị nupụrụ igwe mgbe ochie isi. Nke a mere eji mapụ ha. Soro anyị ka anyị nụ ihe ndị mmadụ na-ekwu gbasara osu n'ala Igbo. Aha m bụ Nwaada Onyinye. Nke a bụ mkpọtụ ogbe nke Anedo Online TV. Onye ebe ka ị bụ? Ọ bụ onye Isegbu Ozite na Abia Steeti. Ahụ m Pastor Ebere Nwachukwu. Ahụ m Nwafọ Abia Steeti. Abụ m onye Ezinite Mbaise, Imo Steeti. Abụ onye Nnewi, Uruagụ Nnewi. I'm from Izanot, Bonny State. Ịnụ ya go maka osu n'ala Igbo? N'ọrụ my father ka m bidoro n'ume ife osu. Eme ka mmata na osu bụ na tekwa na osu bụ onwega ọhụrụ ndị ajụrụ ajụ n'ime obodo maka na ife mpa ha metara ọ ife mma ha metara akwụkwọ ihe mma osu. Mana nke wụ eziokwu na ọ dịwara mbụ dịka isi wee gwa anyị, mana ya osu afụrọ m ezigbo mkpụrụ ọ na-amịtara anyị nwawo mmadụ. Ịghọta ihe nji okwu maka ya because ekwu okwu osikwa osu asịrọ ọ na-anapụ ọtụtụ ndị mmadụ ihe nweta ha, na-anapụ ọtụtụ ndị mmadụ mmekọrịta nwanne na nwanne. N'ihi na ịbịa gawa n'iru gbasara osu, ihe osu mego n'ala Igbo karịsịa n'ala Igbo erigwe na o mebigo ọtụtụ ife nke anyị na-apụghị ịgụta ọnụ. And ọkwa anyị nwawo mmadụ ji aka hiwe ya kpọọ ya ife ọ bụrụ osu o wee na-esugharị onye ọbụla. Ana m anụ maka osu, nna m na-akọrọ m maka osu oge anyị dị n'ụmụazị na ndị obodo anyị na-ekwukwa maka ya, wee na-akọwatara anyị na osu bụ ndị mere nnata si obodo ọzọ bata obodo anyị na-abụrụ ndị amụrụ n'ala dịka ndị atọrọ n'ala. Wee na-akọwatara anyị na ha bụ ndị mba akaekpe, so na fa na-anụkarịta onwe fa sa na onye ọbụla ahụ nwa mfu n'ala ekwesịrị iji anụrụ fa dịka di na nwanyị. Ndewo. Ọnọgo na-ebido na nwata onweghị m ọchị nọ na apụta m ụwa n'ihe gbasara ya nọ na-asọ asọ onye chọrọ ịnụ nwaanyị asị ya jụọ ese weda ma ọ osu ma ọ bụghị osu. Ana m anụ maka osu. Actually, osu abụrụ ife kwesịrị ịda ekwukwu banyere ya maka na o doro m anya onye ọbụla kwenye na Christ abụrụ osu, na Christ died for everybody. Osu adịghị biblical, and osu enwere ife bụ osu maka we are one Igbo, one tribe, one father, one savior, and one salvation. Ife gbasara osu n'ala Igbo ọ dịkwa n'ụwa niile. O nwere ife oyibo na-akpọ ya n'oyibo kwa gosi n'ọdụzụ ebe niile. Ihe gbasara osu a ịchọ ka emebie ya ka ọ ka a na-akwado ya n'ala Igbo? Otu ihe siri kwuru n'ọnọdụ ihe si dị ugbu a, ọ ga-amasị m n'ebe ọ bụla anyị abịa nwee ihe dịka Christianity, ana m asọpọtụ ka emebie ya maka na o mere ọtụtụ ụmụ anyị na ụmụ agbọghọ anyị na ụmụ ntorobịa anyị adazighị anụta dị ọsịsọ maka ifi ya bụ osu. Akwado nke emebie ya maka na onweghị uru mfụrụ ọbara dịka m si mata bido na nwata m. O gasị ihe agụsịrị ya mmadụ ma ọ bụrụ ya, mana taata ife niile ha na-eme gbade
so ọ bụrụ na ọsị cheke etu nsi mata ịma na ọtọmatikali onye ọ na-abụzie ọ bụghị onye nwụcha tii na bịa lahụcha ụla teta ọkpọ mmadụ na-akpọ na ịtọ si aha bịa na-achọrọ ka emebiri osu ife ọwụna nwere ebe o bidoro ndị Igbo na-ekwu na-asị na Igbo enwere eze mana Igbo nwere ụdịrị ife anwa ọ bụrụ na ya eme ya eme ọ bụrụ ijekpọ ndị ikpe maka mmadụ nwere ike n'ụlọ obodo oyibo gụọ akwụkwọ jide ego ofu ụzọ ndebeghị ejekpọta esi agbụrụ Igbo obodo mana ọ maghị omenala ma ọ bụ na mmadụ nọkọtara ịma na iwu Nnewi be anyị na igwe edobe anyị ọkpụ tọrọ ọkpụ onye amaghị omenala ọ bụrụ n'aka nna ya ma ọ n'aka nwanne nna ya mana ọ dịrị etu a n'ọtụtụ obodo dị iche iche ọtụtụ obodo bụ onye jide ego ma onye aka dị mma ha echie ya igwe ọ bụrụ ụfọdụ ndị igwe ka ọ dụrụ ikpo si na ife na-etu anaghị eme maka ọtụtụ aghọta ife a na-eme ndị ọdụ ụlọ bụ ndị aka ji ọfọ n'ala Igbo ndị aka ji ọfọ n'ala Igbo na mpaghara dị iche iche n'ọnọdụ dị iche iche ọ bụrụ na ife anyị akpọ oku na ife ya ya eme akpọgbu oku na mbọsị emere ife ahụ n'ọfọ ka etiri wee dị mbọsị ahụ emekwa ọfọ ka anyị etigasị ọka ife ahụ eji ọnụ ọka ife a na-emere seremoni esie rice ndị mmadụ aṅụọ nkwụ gbasasị asị na ekwugo bikọs na ifetụ na mmụọ maọbụ ifetụ na ụdịrị ife ahụ enwere ike na-eme na-ekperịta mana ekperịta ha bikọs na ife nji abụọ na ife abụ na ife ahụ a na-achọ ka emesie n'usoro esi eme ifukwu obodo ya sị na fe ekpere na be ha na ọ na-etu ọ dị mgbe ndị ya sị na ha gbere bikọs na emeghị etu kwesịrị isi m ya ọ bụrụ mgbe gboo gara aga o nwere ndị a na-akpọ ndị eze ọdịnala ndị eze kọrọ akụ ndị eze buru ebu na befe mana kịta ziwe onye tụọ ọkwụ m ọfụma ụlọ eze ọ bụrụ okwu ndị eze ka ọ bụ ndị eze ya adị na ya mana ọ hụ na mbido ọ ndị aka ji ọfọ Igbo ndị aka ji ọfọ ala ka ọ ghaba achịkọ ọ bụrụ ife ya ekwe omume emebezie a na-asị n'okwu ejiri ọfọ welukwu n'obodo niile etiri ọfọ na ala si na-etu ha gburu ka ọ dị so na nke a na-ekwu kịta anaghị eme ya etu a mee ya ụbọchị dị etu a mee ya ụbọchị dị etu a ọ bụ na ụfọdụ onye ọhụrụ kwerịtara maka na ife a na-achọ ime kịta n'oge Disemba ya dịka na fada abịala ozi ọma si na abịara ikuri mmụọ dị ebe eni ụfọdụ kweta ụfọdụ ya ekwetaghị akụri onye be nsogbu mana ọ bụrụ onye ọ na-kwetara ịma na ọha chọrọ so na mmecha na adakwa isusu gasụ na-etu nso ịfụ onye ọ na-afụrụ n'ihe onye onwere na-emebe n'ihu ya fụ na nwere obere uche mana uche ma gbara kịrịkịrị eji nye achịkọta ife ọfụma so anyị eme ụdị ife anyị n'ala Igbo ndị aka ji ụfọdụ kasị n'ime obodo dị iche iche ya anụ ya ọ bụrụ ife obodo kweletara ahakwara ịnụgo maka emume anyị eme imebisi ihe gbasara osu na Disemba na nri anụbọrọ m ya mana ịnụ maka ị ga-ejekwa ọkwa na Disemba ka ikwula ya eme ka ife ọzọkwa Disemba ọ ga-eje na mkpagharị eje get new ideas nwetakwa information mụtakwa ife Disemba ahụ ọsọ ije go akwa Krismas ekpu isi ọfụ kwa isi ọfụ oge eji amụta ife ọ ya amasị m nke ukwuu ije ebe ahụ nnụ maka ya dịka esi nọ na Disemba 27th eso na Eze's Council na Ezinite Mbaise ife eji mara m chief otu mba dị one of Eziagbog so ọ bụrụ na ndị eze bịaba na anyị bụ ndị chief na ndị nze ga-eso wee bịa ọ bụrụ na akpa anyị ndewo ọ dịrị m possible m eje